unu mana enwere ife ndị be anyị na-emebeghị understand. Enwere ife ndị be anyị na-emebeghị understand. This boy na nna ya kpọgara mekaniki ka ọ mụọ ka esi amụ mekaniki after ka ha nwere long time break. Some people emeghị understand. Ọgwụnụ for this boy na enweghị his mate ma o tolite ga-aka ya dị versatile in terms of knowledge, in terms of ịkpata ego to be successful with anybody. Nwa gị mụrụ bụ nwoke ọ nwaanyị once the person abago JS class, ịma na ọ na-eme ha gụcha nwee long time break, ha gawa for lesson na school. Lesson na-enweghị ihe a na-amụta na ya. Lesson fa na-aga enweghị ihe a na-amụta na ya. Ya bụ waste money. So were gaa ngije akwụkwọ na lesson gaa kwụọrọ ya ụgwọ ebe ọ ga-amụ ofu aka ọrụ. Ọ mụọ ya dat mgbo nju aga no break. Ebelego school ọ gakwa school. No ha a nwere ofu ihe ọ mụtara ebe aha. Next year bekwa gakwa ebe ahụ again. Ọ bụrụ na ọ gụcha secondary school gazi ga mụọrọ ha proper. O nwego some little knowledge. You gotta go. So nna ya for the future wee mee nwa ya enroll to that kind of thing.